Ụmụnne m na ụmụnna m ele ọtọ nọrọ n'okpukperechi ha nwanne ọnụ enwe mba m awụchasịala nụ m eyi ụmụnne m ọwụhụ ibu sikret bụbu ya jide ọwụ idori ala mgbe oge ruru. Yes, ka m gbara m igbu oge ọ na anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwaanyị mba nọ m ya sị biko na nwere dịla akụkọ na tụwara ya ụmụnne na ya atọ karịla na ihe na onye igbo olie na amaghị otu esi ega about it na enwekwa ihe m ga-agwa ya na m gwata ya nso nne m ọ gịnị ya sị m na ya wada ya bịa too ụmụ nwoke anọ na ụmụ nwoke anọ na ihe toro ha ọfụma ọfụma na amụọ na ya galite dishi bifo amụọ ha na nna ya kpatakwara na ego nga ha bi na ọ papa ya rụrụ ya gbapụo mmiri oji mama ya egwu egwu na mgbe mpa ya nwere ego na ya ha bụ na ọwụ tourist ha enweghị ebe big even 5-star hotel taa ka ọ na-akpọrọ ha chere onye onye aza kwụ ụgwọ ya ha ga nọ 1 week 2 weeks elo na mpa ya mgbe ọ kpatara ego na ha mere ego enjoy na mpa ha mere ha he feel on top of the world even mama ya na business mma ya na-emekwa na papa ya mepere na ekwensu eburu ka ebia mpa ya ga-etiga aka na one business nwa nọ na-enweghị onye ma na business bụ ọkwụ ma ilo business ahụ akọ kpola mpa ya azụ send it to square one being onye ji ego ya ara ya ahụ iweta onwe ya ada because ole anya ebe nothing ole anya ebe nothing ka o bido ire property mama ya jụ ka ire property wee bounce back mma ya jụjụ wishi na ole so property ndị ka ọ zụrụ before ya bata ma ọ bụrụ ndị ka ya nọ n'ime aha ya nọcha n'ime ya as ọ bụrụ ndị nke aka ya nọ n'ime ya as a witness na ya nwakwala nwa kposa ndị ahụ for sale na Chineke ma ihe niile ka ha manage wa na ebe biznes ya na-eme wetaghị ezigbo ego na ọ gagakwala na ọ gbalịala na ka ọ bụrụ ihe ọ ga-awụ obido taa ka mma ya she take over the family bido buwe family responsibilities mmanya ebido buwe na ya nwa nọkwa JS1 ihe ugbo eme mmanya ebido buwe ibu a bugide ibu a comfortably mpa ya nwa access to account ebe mma na-eti ego mana mma na-receive alert ọ wụrụ ego pụrụ n'ọkpọrọkpọ ị ga-ekwu n'ihe eji eme or something like that mpa ya na-ewere nwekwa mpa ya mma ya anaghị ajụ so onye were ego so for because ọ mpa ya ji ATM mpa ya nwere access to the money so for mpa ya nwere no problem na mama ya hụrụ mpa ya n'anya too much nke wụ na enwe ihe mere papa ya mma ya nwere ike ọ gaghị ebuli ya ọ gaghị anya di ya na ha abụọ soulmates ịhụnanya ha wụda chachachacha ma mpa ya biznes ọ dadara enweghị onye manụ ihe dị iche agwụla ụmụ big hotels ọ na-akpọ ha na Abuja akwụ ụgwọ ha wụrụ gawa dị ga spend ya one weekend mgbe ụfọdụ wụrụ holiday mpa ya chọọ another state ga ebe a ga-akwụ ụgwọ hotel room ha nọcha 2 weeks dị ya na mpa ha na-eme ha nwe ihe wiri ego n'ọnụ otu esi eri ya adịzi mana ọ bụrụ nri ya na-eri n'ụlọ na ọ nọ nyafụ onwe ahụ ihe wụ mkpa eji ego egbo mma ya n'ala azụ ọ ya ka e wetara aka SS3 na-akwado ile WAEC na enwere ndị na-abịa agba mmiri n'ụlọ ha na people na-abịa agba mmiri n'ụlọ ha na ndị mmadụ na-abịa agba n'ihi na mpa ya gbapụrụ mmiri n'ime compound ha na people na-abịa agba mmiri then enwekwara na obere nwa mmadụ ugbo nwa ahụ a na-akpa ya agwa ọjọọ mgbe na-apịakasịcha ya ahụ nwa ahụ a na-akpa ya ezigbote agwa ọjọọ a na-akpa nwa ahụ na-eme onye ọbụla na-eji aba mba mgbe ụfọdụ abara mba bakwuru ndị kpọ ya sọ gịnị kwuru ga-eji eme nwa mmadụ otu a atọ ntọala ya wụ na nwatakịrị akpụ nne na nna ya anọzighị ya in fact ọ nwata shi n'aka fere n'aka bifo ruore ndị ahụ ọ ya ka ha na-akpa nwa anọ ntara agwa ọjọọ nwa ahụ ụkwụ ya na-akụ n'ụlọ ha ọ ga-agbaga mmiri n'ụlọ ha ka ha na people na-abịa agba mmiri and all free mpe ya sị ha gbarawa free before ede nwa na ha public tank ọrụ apọmpọ mmiri people na-apịa agba a na-agba meghere ha small gate ụta ga-agbagide mmiri ọkụ hala 5 PM agbachie ebe ahụ ọkụzie 7 ụtụtụ agbape ya ha na-agba mmiri n'ihi na mpa ya rụchara arụ ebe tank stand dịwara iche onwe ihe o nwere to do with a building olese emeghe were another smaller gate before gị batawa ebe ha nwabi na tank stand nke ha nọ n'ime side nke ha na ka nke mpa ya jiri help community asọfụ mgbe mpa ya rụrụ ụlọ ebe ahụ ọ mmadụ ole na ole gbapụrụ mmiri and a naghị ekwe nye ndị na-enweta oruru ha mmiri so papa enyezi people mmiri free na ọ wote ebe ahụ shi ọ na-akụ mmiri
na ya na oje ya mgbe aka ya na-akwado ilewa ya yeshi skulu lọta one day lọta dị tired gughere ụzọ na-ele mpa ya n'elu this young girl na ndị nwe ekpo na-akpa agwa ọjọọ ya hichacha anya ya kọja because of mpa ya iti na soyo yi na iwe wee ya mapeji nwa 15 years or thereabout because mgbe ihe na-eme ya dị 18 na nwa ha na ọ dị 15 years of mgbe ihe a na-eme mana ọ nwere obere ahụ because of okay maltreatment okay torture ya ma gị na-eme ya slim wụsawa n'ụkwụ onwe ha ahụ biko ọ na-enwe ahụ kama oke torture na oke ịkpa agwa ọjọọ mere ya tagara dị nnọọ slim o nwetụkwara nnọọ nwebere height a young girl ọ na-etopụkara like that ọ na-enwe ahụ kara like that ma ọ nọ n'ebe dị mma mana because of akpaghị agwa ọjọọ nwa ahụ dị nnọọ ka ala nkara ya hụ mpa ya n'elu nwa nụtara nwapụ eji mpa ya matu chọwa ya gide si ya biko ata nna ya na ihe biko ya ekwutekwala na mekwa bu akpa ya ọrụ lekwa marriage agbasala na elu uzo mmanya na ya nwụkwala na ihe biko gbaghara na ihe biko na ya na-arịọ esi ebiko na ihe biko ya ọnwụ ọmụmụ ekwensu ya na-ele mpa ya oyi boxers ya na-ele anya na mkpara anya wa ya maghị ọrụ ya ka ọ na nrụ ya sị dadi si nwere agwa ọjọọ ote ọgwa sị na ya agwa ọjọọ ahụ ya akwụsịcha na esis na ọ wee jos ekwensu jos ọmụra ya na-ehe ya sị ha n'ịlụta esi ekwu ihe nnukwu na ya lege digedigele yirizi efe pụta gbafezie na small gate ebe o shi feta ya shehe ebe mafe ebe ha na agbara mmiri mafe ebe a shi ebe ga-eburuzie mmiri alawa the shock apụ ya na ahụ throughout that day mmanya elu enweghị ihe ekwurekwu ma mpa ya ọrịọrọ ewu ma ọrịọghị ya the last thing ya gara emewe ịga gwa mme ya achọghị ya naghị egwa enweghị ike eme ka ya gwa mme ya heke mana ya na-eche ese n'ụkwa so mpa ya nwechara agwa ọjọọ ote na ihe na ọ agwa ọjọọ ihe a na-emezi mpa ya na-arịọ mpa emechasị ya na ile ihe ya chọrọ ịgwa ya ugbu na-ewu na ndị ebe arụgọ ọrụ bifo na-enwe ndị a na-asọplayịrị ahịa na ha chọrọ inye ya ego ka ya ga-ebute ahịa sọplai ya na wọns ya bans ọ na bakụ dịka ego ya nwere mgbe ahụ na ya ga-ese ndị abrọd ya elekere mpa ya sị ya biko na ya chere mmadụ nọ nta abrọd elek ya ihe a na-awụnye ya nsogbu n'obi emechazie ka ha ga ọ bịara na-azụrụ ya ebe pet ya ọ dị mgbe pet wee bikọz ya wawu dị oli dọta ọ na-adabara ya na mpa ya well na nwamba nọ m leze ihe mere ọ ya ga o ruru otu echi one Saturday mmanya agawala shop ya nwa nọ n'ụlọ asaghị akwa lekwe this young girl agara ya efe ya erifete ya elewe ozugbo elewere okpudo ihu n'ala ọ chọrọ ịtọ ya si ya bịa nga ya bịa gwa ya si ya bịa nga onye ka ọ chọrọ ya okweghị ekwu ya jụgide ekweghị ekwu okpubezi akwa bewe ya jụọ eso onye ka ọ na-achọ ya sọ mpe ya sọ gịnị ka mpe ga-emere so mejurube so ihe mere dadị ọtọ ga-eyoto so ihe ọ bịara ya si nnọọ na ihe ya bịara wo ka ya nara ego ya amaghị ọgwụ ya ga-aṅụ na ya emesiele nsọ ya ya ṅachasịa aka na mmiri eji asaghị akwa shereze dị gel mapụga ka anọda nwanne ya nwoke ke ntakịrị lasbon nọ inside hapụ ịnọ ihe megara bikos ka ahụ na inside agbaga gel feze ebe ya agba ha na-aga agba mmiri agbagburu ha jụọ sọsị gị na ya ekwu nwen ya sị kemgbe 2 months na ya ṅụchakwala ọgwụ ya emechakwala ṅụọ ọgwụ mma ya gara zụrụ na kemist stil ya elewe si ihe mere na ya ṅụzikwala ọgwụ ahụ ọzọ na mpa ya lọta ka ya na ya bụ diskọs ọnụ ihe ekwu ya sị na ntị ya ọ mara na ya sị mba ya na ntị ya mara na ọ ga-egbu ya nwụọ dede ya mara dị ntị ya mara na ha ga-egbu ya nwụọ na ọ bụ onye ya gwara ọtụ ugbo ọ na-asị ya ga vileji ha ma ụzọ vileji ha ya sị ya sị ya ma ofe ụzọ vileji ha bet ya ga-echetacha ya ọfụma mana ya erute na vileji ha na ya ga-ama na ihe nọ vileji mana asị ya lawa ya ga ha ma ụzọ lawa ya jụwazie esi na mama ya na papa ya wee jiokwu na ha nwụọna ya sị yes na mma ya na mpa ya nwụọna na nwanne ya nwaanyị ka etoro ya anwụọ ha kwa na ọ sọmbọdị kporo ya nwanne mpa ya kpere mmadụ sọmbọdị onye ahụ ekporozi ekpe ego onye other person na onye na-egbu okpe na ọ dị third person na ọwụhụ ndị main person ọnkụl ya kpere ya na ndị mgbo na ọ teke isi kọwa nnọọ akụkọ ụwa ya elegide esi mgbe ya gwakwala ha ya mechie ọnụ ka ya discuss with mpa ya first ọsi oke ebere metachara ya nwa mpa ya gara lo ya eche ya n'ụzọ si ya bịa dadi ya bịa na lekwe ihe mere lekwe ihe nwa bịara kwuo mpa ya etie si leke ya nwụtụkwalo nụkwa na ekwensu abịa mebiri mụlọ ya lekwe na ya nwụtụkwala ya gwa mpa sọ wụdị ihe ya nwụtụkwala ekwe ihe a ga-eme ihe n'ugbu ene because mmanya anụ ya na gwụrụ agwụ ọ ga-efeel deeply betrayed ịhụnanya mmanya nwere ebe mpa ya na ọ gaghị handle nwo this type of betrayal mmanya ga-agbara gwa ya sị ele ihe a ga-emekwa na ele ha ga-eme ya nwa tụtazie elu ya gwa mpa ya so what of ada antikwenu
kpọtọfantikwana ya wuo nwanne mpa ya ka ada ka e toro mmadụ abụọ ma too mpa ya mara ka ada mana ọ hụrụ mpa ya n'anya ọ lụkwala n'ụdị ya na di ya na ụmụ ya bi enwee nsogbu ha nọkwa ọfụma ya gwawasị na wọtọfanti nọkakwana okpo ya akọnvinsi rịọ ya kporozie digel kpogere dị ọ ga-amụọ dị nwa dị ya ọmụchazie digel akpọ ya uwe nwere ike ya chọọ iwe setụlụ ya ya ala wee nwe onye ga-ama na ya jọs nọrọ di ya ihe ya wụ sọjesọn ya nyere mpa ya asọ obere nwa young mind mpa ya ba ya ozugbo kọta ya kasị ada nna ya na ihe mere n'ụwa ka ya gbajeme gaga na ke nwanne ya nwe ihe awụ ihe ka ya na ya bụ siti dan diskọs ya mpa ya wụrụ gawa na ke adanne nwanne ya nwanyị nọrọ ọdụ gogara ihe n'ugbo ene gogara koches adanne ya jụwa bagidere ya mbasa jụwa sọka na ezuzu na iji n'ugbo ọnọka na ezuzu na obere nwa bere ịgba mmiri mgbe ọ masị onye ọ kụrụ gbapụ mmiri gwa ya o jiri ọgbapụ gbachie small gate o na ọ gbapụrụ ha mmiri na-eche oruru nwa jipụta ka ọ gbawara ya n'elu ụtaka nọnsens ụdị dịka mkpara metụkwana ihe weta nwa toro leta kọma na eji nwanne ya nwaanyị bagidere bachara ya sị ngwa ihe mere na ọ kpọta n'ụdị nwa na nsogbu ana ka ya ga-ediskọs with di na okporo bịawawa no problem after ya na di ero na mma ya wụ papa ya na di adanne ero na mma ọ ya ka nwa nọntara eme ka ya under proper arrangement ga-ele buru uwe ihe ya eripụta n'otu mgbede na ọ bịara gba mmiri bi ha rụba mmiri ebe ga-efeta ebe teki ya nwa personally kpoziri nwa kpogazere nwanne papa ya n'ọwa ebe a ka ọ nọ mpa ya na-ese ndị ego a na-eleta ya mgbe mgbefọrọ ya werekwa efe ndị anya na because ga-ele etolitele nwa agbọbịa nnọọ nwa 15 years at least ụfọdụ efe ị ga-aba ya were ndị ka ya na-eyi ya na-achịgara ya ọ nọrọ ebe ahụ na nna na onye ma about this na ụlọ adanne na di ya ụmụ ha sef adịghị awe ha efiri na ọwa ọgọ ha emegere somebody na ama ha gwara ha mana ha adịghị awe ụta ka nwa anọ shimụrụ nga nọtara mụọ nwa nwaanyị ka ọ mụchara nwa nwaanyị nọtara ajụwasị ele ihe a ga-eme na nwatakịrị amụọ na nwa ndị nwe kpụkpọrọ ya agaghị m eke ntịrị na police station ekwedo nwede otu esi gosi ndị mmadụ na ha etugo abịa feta ha ofede ebe bịa jụda ese ahụrụ nwa anọ ma ofozikwa ha akọta mee ka enwe ihe mere nọ na ịga gba nkịtị ajụwa na nwatakịrị sị ele ihe ọ chọrọ ụgbọelu ya sị na ihe a chọrọ wụ na ya chọrọ ịga skuul adanne dadi ya gwa ya sị na ihe mere nọ na ọ ga-aga skuul na ọ ka ọ dị yọng na ọ ga-aga skuul na ọnụkwa ihe na-ekwesị na ọ ga-aga skuul na ọ hụ na ọ mụrụ nwa nwaanyị ya sị mgbe ọbụla o jiri tolite chọọ ibe leta nwa ya no problem na ọ ga-abịa gawa back to school na ọ wote nwa nchitachi laghachi ga-ebidozie na junior WAEC nwa nọ 15 years aga regista ya na skuul na junior WAEC ebe a ka o si gụrụzie bịawazi na mpa ya kwụgwọ ụgwọ skuul ihe niile ya nwakwanụ na-etriti nwa anụ ntara like kind of ihe ewu sekreti mpa ya enwekwana efe ihe nwere ya chigara ya enwekwana ihe nwere mgbofere ya kpọọ ya gakwuru ya jụọ ese nwere ihe ọ na-ediri nwatakịrị na-etokwanụ nwa ọhụrụ nụtara ọ mụrụ na-eto nwatakịrị gaghachi back to school ya ka ọ lechara WAEC pụta ya nwa abaghị mahadum na nwa anụ ntara ọ mụrụ nọ 5 years mgbe the young girl si na di ya bịawarala ya gboo ya na fon si ya na di ya bịawarala ya na ya chọrọ ịlụ di na ya agbalịala biko na enweghị ya chọrọ ịrịọ dadi ya wụ ya nwa na dadi ya gboo mpe si na nwa chọrọ ịhụ ha ga miti ebe ha na-aga emiti the girl agwawa mpe ya si ya biko na ya chọrọ ka nwa na ọ mụrụ ya wụrụ secret na ya chọrọ ịlụ di na onye na-alụ ya abịala ọ gaghị mahadum mgbe ọ lechara WAEC ka ya amụọ ọrụ na onye chọrọ ịlụ ya na ọ bịala na ka ya lụwa hawa di ga-anọrọ na onye ahụ adịghị wee gwakwana ihe ya si ya dị amam ya mụọ na nwa bifọ n'ihi na ma after madam ya kpee bifọ kpaghị agwa ọjọọ amaghị na ya ma so nwa onye ma na awụhụ naanị ha ebe ọnwa nwaanyị ka ya mụrụ n'otu echi ọlụọ di and obi ụtọ ya na ama ya mụrụ nwa ya ebe ahụrụ ya n'anya ya hụkwala otu esi elejighị ya na nwa ya anya so ụjọ atụgaghị ya na biko ka ihe na ọ bụrụ secret ka ya nwee ike lụrụ di pụwa mpa ya sị nsogbu anọ ya ihe o mere na ọ dị mma ya sị good na the man na ihe nidiri ịhụ dị ga ahụkwa lekwe ya mọrịkwa maka ha bịga ebe akpọwa ya agwa ọjọọ ya sị mba na ọ ga-akpa ya agwa ọjọọ na ọ bụ ezigbo mmadụ mana ya ga-ejikwa ya na ụta ka eme kpọta nwatakịrị nwoke ahụ nwatakịrị alọdị na dịga eburu ụzọ ọlụ di lụọ di ya nwa garacha yunivesiti pụta nwa ya nwaanyị nọ ntara na-eto nọkwa na ka nọkwa na nweti nwanne mpa ya bikọzi ụmụ nwanne mpa ya ụfọdụ apụchala ndị ka efere afọ apụcha kwune ya fozi nwa na ugbu a na ke ntakịrị ndị ntakịrị abụọ na ihe a na-akụ ya ka egwuregwu ya garacha mahadum ya pụta mee savis lọta
nwatakịrị na-eto agba obi ukwu ha ka nọ nwatakịrị maga mma ma na ọ na-abịachakwa n'ụlọ ha ekenọf ọnwa shi ebe adanne dị dadi ya bịara na mama ya ma this girl ọ bịa ọnụcha weekend ọ ga-agacha oji emechicha ihe niile mee everything mee ihe niile na-adị sansam ruo otu ụbọchị adanne papa ya akpọwa mpa ya sị ya na ọwọ gaba agwa nwa nọ n'ọya mamụrụ ya ọgọbụrụ mgbe ọ ga-agwa ya n'ọya mamụrụ ya sị na ngwanụ na ọrụ na ọ ga-emeji ihe a ga-emebi ka agwawana ya akpọ nwatakịrị nọ siti down gwa na lekwe ọwụ papa ya wihe ya ele onwe ofil ihe anyway because mpa ya na-enye ya gift onye ọbụla na-enye ya gift ya rada ya adịzie happy dị very happy agwa ya kọrịa akụkọ ụwa ya kọrịa history gwakwa ya na ọ na very good day na ọ ga-ahụ mama ya na mma ya anwụghụ na mma ya lụrụ di na mma ya si dị nwe ya ntụli ihe ruo mgbe ya ga-agwara ya ihe mere nọ na obiọma dị ebe ọ nọ na ọ wụta ha shi nụrụ Chukwuemeka na ebere nwatakịrị ahụkwala na nne mụrụ ya o shiri ebe ndị dị ebe ele ya ha ma nwa ha nwatakịrị na-akwụkwanụ nwanne ya half sister ya makwa na papa ya na ya abụọ na ọ wụ otu nwoke mụrụ ya na ya abụọ so ya ejikwa dị only sister ya nwere kid sister ya very small girl ya eji nwatakịrị mmụọ mara mere ya sef ya ọ na-ahụta ya spet ya in fact ya bịa dịzie happy na ihe mere na ọ ya ka Chukwuemeka nene ya ebere ya alụọla di nwaanyị mba nọ ya alụọla di o gbadie na enwere nwa ya ga-ala ka ya bịa kpụrụ nwa nwanne papa ya na digara dị na mma na nwa nọ pet ya na ya ga-ala ka ikpere etunugbo ene ha ka lụrụ ọhụrụ ka ya kpere ka ya na ya nọtụkwa na ya dịla used to nwa ds no problem na ote nwa shi bido biwakwa nwanne ya nwa shi bido biwa n'ụlọ yi ọbịa ọtụbiri ewu ka ha na-egwuri ji ọbịa ọtụbiri ya na-atụbiri ji a young beautiful girl ruo otu ụbọchị di ya agaralu na ya kpụrụ enyi nwoke na enyi nwoke si ya na ya na nwunye before ha ebido ịmụ nwakwa na ha adịla ime na ya na ya abụọ ga-eme international passport na akwụkwọ ya eji nọrọ ala bekee na ọ pụtala na ka etire ya invitation letter ka ya na nwunye gbagotewe ala bekee di ya lọta break edi news ṅụọ gụrụ ya sọ ngwa ka ha ga-eme international passport aṅụ the girl kwana the young girl anọghị ya ọ gara school ọsọ ọ nọ secondary school ya sị hey n'elu ka ga-emekwanụ ihe mgbe di ya sị gịnị ya sị di ya na ọbịa obiọma eme ya ya were ihe nụtara kora di ya sị ka ya sịkwana na ya hụrụ te ya na dịga na-eche na ya na-adịghị eyiri na ya na ya abụọ yiri mana enweghị ya kpụrụ because ọsọ ọ dị related to nwanne papa ya so ọ ọbara na nwa na ọbara ya na ya abụọ shiri ma height na gịnị na dị nwa mara mma na ya mara nwa na nwanne ya without agwanye ya na ya hotel ya suspect na enweghị ya nọpere okwu one day so ya chọghị ịbịa gawa into details enweghị eji akpọ ndị anya mee ya kọwara di ya sị ịnụkwa na mgbe ha dị nta na enwere ihe ọwa na-agbara disi agba ya kpam na ọ dị ka ogoso na ọ bụ okwuchi batrị ya ma chịkọ ya ọnụ tinyere isi bik agba ya ote kpụrụ ya gbara ndụ na ọ nweghị ịgba okoso ọ bụ ichere okoso mara ebe okoso ga-ala ndụ na kawa ebe mpa ya landịrị ịnụkwa na ọ wee very long secret mmanya kwesịrị ịma sins na o mere mmanya ihe ọjọọ na ọrụ ugbu a ka mmanya chọrọ ịmata na ọ dịghị mma na ya ma hụta ya ga-eme ihe ya wụ ogo ọgwụgwụ ya nwa ga-amawa oge nwoke aka mmawa nwunye ya bịa kọwara oge nwa bata n'ime ụlọ oge nwa bịa kọwara ya ihe mere n'ime ụlọ kemgbe no na ha chọrọ wee gwa ya na ya ọkwa na ọ chọrọ ịnụrụ ọdụ ka ha triticha ka ya nwa gatụwa ya kọbiri di esi eleghị obi na eleke ka ha gatụwa na-ekwu okwu dị na di ya na-adị siriọs ihe na ọ na-eme ihe niile ka egwuregwu kọsọ onye egwuregwu na enweghị mba na biko ihe ji gbakwute m na ya amaghị otu esi akụrụ mmanya ugbu a na ụmụnne ndị ke nwoke etorucha pụchara onye ha na mma ha na awụrụ onye akpa outside na mma ha neediziri this girl now ugbu a ka mma ha neediri this young girl na ya amaghị otu esi akụrụ mmanya na nwa na ụgbọelu na ọwụ step sister half sister ya na o mee nwa na accept otu esi ede nwa nọ akụ ihe na m gwadoro ụmụ mba ụwa lee otu a ga-esi agbotowo na akụ ihe na di ya mere ya na-efile na ya mere mmanya ihe ọjọọ mana ya chọghị ka mara eji mama ya na papa ya gbasaa because mgbe ihe a mere ọ na ihe a pụtara agụcha n'akụkụ ya mmanya wụhụ ụdịrị mmadụ ahụ mmanya agaghị ekwe ọ gaghị ekwe ọ dị too emotion ọ ga-ebe fadụ akwa ka ọ ga-eji ebu ngwengwe ya na ito na broken home na ọ wụcha ụjọ na asị biko na enwe nnọọ ihe ọnụ ga-agwa na ele otu esi agwa mmanya pat na ya ma even she dide atọrọ ime nwa na ya ahụ
ya ma hote she the one me ga feel ni ya nwa bitre le na ke papa ya mere ya gacha ka o ke ya nwa asa da ya nwa ya gwato ho nne mana mama ya ga ha ghọta na ọ bụ ihe ọjọọ ka ya mere biko so no biko gbatara ya enyemaka na ile otu esi ede nwa na-akụ na ugbu a na-aka mma ya na mpa ya n'idiri mmadụ mgbe ya kpọtara mmadụ abụọ kemgbe ya jiri lụọ di ụmụnne ndị ke nwoke ha n'ozikwere ya kemgbe e jiri lụọ di na akpọtara mmadụ abụọ ha alacha ha because of gịnị agwa ha adịghị mma na mma ya nwekwara n'nwa onidiri nwa azụrụ azụ nwatakịrị ọ maara ya onwe ya laikiri mma ya laikiri dis game biri na ọbịakwa nwatakịrị chọkwana ya sa nọtọkwukwere ọnọtọkwukwere nwatakịrị bịa ụta ka ọ na-aga ojii very nice girl ma hụ na anyị ahụkwanụ nwa ya na-ele otu ya ga-eche ede nwa na-akọ ihe kele nwa ya mba nọ na mlele na ga na-ebu sikriti the secret anyị egbuole ya gwa mpa ya sele otu a ga-eme mpa ya jụọ ha sele otu na-eme igbo ene ngwa sị nne m ya sị anana m ihe i kwuru ụnụ na-awụ ndị ada okwu ọnụ sef okwu ụnụ na nna ụnụ na-adachi ọ nwere otu n'ọrụcha ọ nwere otu ọ na-arụcha ekwughị m from experience ndị ada ya wụrụla n'mpaṅụ nsogbu anụ no problem anụ na m ihe i kwuru aga m agbote ọkpara n'iya ụmụnne ibitere hụ mmanụ kama ịtara iri save marriage ya na your father ibupụrụ m mmanụ ibupụrụ your mother agony ọ naghị ebuli because ihe niile ga-abịa wit ma akwa abalị ma gịnị na ịgba mbọ ya niile dị ya were ihe kwụọ ya ụgwọ a ga-atụ akụkọ na ide nwere ya for a reason isevuru ya at the appropriate time mpanwakwa na-emeteghị ya ihe mere na-eme ihe niile wu otechukwu shiri ihe mme mgbe ụfọdụ hapụrụ ya Chineke enwe onye a ga-eji osisi akụgbụ nwatakịrị mụrụ dị nwa alụọla di mama ahụ matagodo ụgbọene the first thing ọ ga-ajụ elekwe n'ebe nne ya nọ ka ọ mara ma ya nwere nwunye dị somewhere ọwịa wụ ụjọ a na-atọ ọwịa wụ ihe a na-egiri ọnụ na nwatakịrị alụọla di sef ọmụọ na nwa so okwu ahụ ọ gaghị ejichi ike anyị dee kama ọ ga na-ele bịakwuo Chukwu mere ebere ekporutele ya nwa ahụ nso ya ahụkwa na agwa nwa ahụ so ọ gaghara ya ahụ ịnabata ya ị ga-ejichi ike gị na mba nne nna ṅụ ya wụ anti m bịagodo bịa kọrọ ya destin gwa ya ihe mere nọ gwa ya na ọ hụrụ ya n'anya na ihe mere na-eji agwaghị ya na-achọ ka ọ laa na ahụrụ ya n'anya too much na enidiri ya na ya dị point mother na-achọghị ihe ga-akpali ya ume na obi elu na ihe kpatara na-eji agwaghị ya ọwụ na agwaghị ya to betray ha si ya biko mee ebere gbaghara mgbe unu na-ekwu ihe na mpa ga-anọkwala ya anọdụkwala ya chọọ ofu ebe ya go ntriko gị na antiṅụ akpọketa ya ọmọda gwa ya na ama ma wụzi ha ụmụaka the girl nọrọkwa present mgbe a na-ekwu ya bi ịṅụ nwa laikiri bi ịṅụ nwatakịrị na-erutebe ya nso ekwu na agwada ga-enye ya fọmat ewe nwa ga-ekwudebe ya ebe akwa daa mmanụ n'ụkwụ ọ ga-enyere ya aka ịnabata ọ ga-enyere aka ịgbaghara so mee ya ka mee ya ka ọ dịka nnọọ ka very interesting drama gịnị ka m kwuru gị na ntiṅụ na this girl ga-agakwuru mmanụ mpaghara anọkwala di ya chọọ ebe ọ ga-aga ntarịko den o mere gị bido akụkọ nụ kọwara ya agwakwala ya again ihe bụ ọzọ ga-ewute mmanụ wụ na ilolokwute mpanụ n'elu this girl ọ ga-ewute mmanụ remove that part ihe ị ga-agwa ya na papa ṅụ mere mistake with obere nwa that girl kọrọ ya obere nwa that girl that time ndị nwe ekpo na mpanụ lekwe ihe o mere agwakwala ụdị iji gide ha exclude that biko wepụchakwa ebe a kpamkpamkpam ga-egwe ihe mere na gwazie na mgbe afọ imere bịa chaa na ịchọghị ihe ga-eme ewute n'ihi na ọ gbaga mbọ onye ọbụla ma ote family dị united in one heart na achọ ihe ga-abịa gbasawa iwe akwa abalị ma gịnị na o deserve ha akwa abalị ahụ na ọ ya wụ ihe ebe antiṅụ na ọbịa true in that situation kpọrọkwanụ dị gịlụ lepụtazie n'afọ ime kpọrọzie dị nwa zụwa lewe lepụta ya n'afọ ime ya amụọkwanụ nwa ha na lụgharịrị di na ọlụọla di o ji ụmụ na ya na so biko nụ na-arịọ ịgwacha ya mgbe a na-ekwuzie this girl na-ada ya na ụkwụ ọ dị mgbe akpọrọwanye ya ma ọmị ya kpọọ ma ọmị ọ ga-emetụ ya obi ihe ọ bụla ọwụ anya ga-ele as long as mma the girl alụgharịala di nwatakịrị kwa na-achapụtala agba obia gị nwakwana ụwa ada ya nwa ya alụọla di ị na-agawala bekee mgbe na-adịghị anya so ọ gaghara ya ha ime nwa ha accept na ngwa onye m gwara then enwezie after years
o chefuru cha o nwere ike ajụwazie dị gị ele ajụjụ ọ na o nọchọzi ịhụ mma ya mma ele ebe ọ nọ ugbu a nwata na akpaga ha agwa ọjọọ ele ebe ọ ya chọrọ ịhụ ya ka ị ga-awụzi ya mee leta were nwatakịrị n'idiri lakwuru nne na nna ya ka o nwee ike nyere mmanya aka hapụ ị na-akpọ ụmụaka akpa ugbu a ndị nwa ụmụaka mege ka eboro oke na onye mee ya agbalaga mgbe ụfọdụ eburu ego mgbe ụfọdụ eme ya mgbe ụfọdụ adaka ga na problem asụ etu onye kpo ha so ebe mmadụ nwere nwa ya mmadụ inwe nkwa na-akwa aka n'ume ka o nwee ike mara na ya na di ya nwere nwa nwatakịrị elekọtakwala na ha chukwu mere ebere ọkwa n'ụlọ nkala ụlọ soro nwatakịrị ya etolite so ọkwa ya niile ka bụkwa mmiri soga n'otu ite mana ime ya na ị ga-aga nwa otu ọzọ ị ga-esi aga about it enwekwa ihe mma m ga-eme otu time agaala mana ọ ga-ewute ka ọ hapụ iwutabighị oke mee ya ka ọ dị ya ngwa ngwa imove on or ya the sense of doing it this way nwekwa nnọọ ihe ọ ga-atụkwasị ọ na-atụkwasị ya ọ na-ahụ na ụmụ nwoke nọ anụkwanụ obere nwa dị helpless ịkọnọpịa ihe kọnọpịa emere ihe a na-ekwu okwu ya ụmụnne m enwe nnọọ ihe ọnụ ga-agwa ọsọ secret onye ga ya amaghị otu esi aga about it and ya na di ya na-apụ mgbe na-adịghị anya and di ya etikwele aka ya n'ọnya ya wụ ya nwa gaba di ya gagawa ihe na-ama ihe oge enwe gwa oge enwe ihe nọ dị ha weba na umule bịa kowara ihe mere n'umule no na ya wụ na ya handle this part na time eji aga ala bekee ya gawakwala o mechazi ọbịawa na ya chọrọ end this matter ka enwe ike dị free na ihe awụ long secret onye ya na-etu much na-enwe nnọọ ihe unu ga-agwa ya n'ọnụ gwa ya ụmụnne m ọngọ ha nọ m n'ọnụ werekwenụ ihe n'ugbo emere nwa na wee mụrụ akụ medele imagine na this man enweghị nwa nwaanyị hote na kwetekwere na ya ada ya nwaanyị ya na-arụ na mma this lady kọrọ akụkọ ya ọ sị na mgbe papa ya ji ego na ha riri the money na ọ para mama ya ka queen na papa ya wepụtara the money asụọ ya n'ọnụ so ịhụnanya ahụ ebidoro mgbe ahụ this man ji ego ọ ya nwa save ọ ya nwa secure this situation mee ihe adị imagine na nwoke ha ndị a na-akpata ego ụmụ nwoke na-akpata ego agaghị ọha ha n'ụlọ ha ebido kpawa nwunye ha agwa ọjọọ ụmụ ha nwa na-efegharịzi a na-ahụ ha once in a while ihe a nwatakịrị ga-ekpuriri ya mpa ya ọkwawa ọhụ nna ya ka ọ ihe ozugbo ọhụrụ ya ka ihe ọhụrụ mana the reason o jiri dị otu a gịnị this man was somebody jiri family ịhụnanya mgbe ekode family eriri the money ha egwuru o were ha ọnụ ha gwu ya n'ego ha ewere ọnụ gwu n'ego ọ para onye hụrụ onye azụ so mgbe ihe bịara bịa shiwere ike enweghị onye mma chọrọ ịma ma ihe oshiwere ike ma ihe oshiwe ike anakwetekwe ọ ya kpatara ada ya nwaanyị jiri gboo dịka secret na ekpughe gboo ya ha many years ụmụnne m ọ na-anọkwa ngọ ha nọ m n'ọnụ dọdịrị ọnụ